anyị ndị ogologo akpịrị gee ntị. Ọ bụ na ị ma na gị na nwoke dị na mma, ị lọvụrụ onye a, nne kwụsị ịnarị ya ife. Efilu na gị bụ nwaanyị dị smart, nwoke bụ mugu. No. Ọ bụrụkwa nwoke niile ka ị ga-eri ego ala free. Ya biri ga-ebiri n'obi. Anwa na anwa onye na-alọvụrụ narị ego, onye ma na gị bụ nwaanyị enweghị ike imepere ike, nwoke ama ga-amụ. Anwakwara nwa bụrụ nwaanyị sị na ị nara nwoke a ihe rie. Ka ị ma na ị na-anara nwoke ihe eri, mara na gị bụ nwaanyị ga-akwụ ụgwọ ya. Ị nara ihe richa sị na ị gaghị akwụ ụgwọ ya, oriri amụ ebina jikwa ebini ụgwọ. Ka i buru eburu n'obi, nwoke a nwee ihe o mere gị, nne gị nwa ga-eme gịnị? Ga-anagidekwu ya. Yes, ọ bụ na ị ma na ị lọvụrụ nwoke, anakwana nwoke 5 naira, anakwana ya shishi, anakwana ya penny eri. Maka na ọ bụrụkwa isi niile na-aba n'ite. Ọ bụrụkwa nwoke niile ka ị ga-ana ego rie la free. Betanụ ọkwa na-arụ na ma nwoke gote nka, nwoke gote nka, nwoke gote nka. Ebe ị ga-esikwakwa ụgwọ bụ ike gị, ọtụ gị ka ị ga-ejikwa nwoke ụgwọ. Yes, nwoke na-ewepụta ego n'akpa, gị bụ nwaanyị nwekwa ụgwọ. Yes, nwoke spendichaa n'ebe ị nọ, irie nka rie nka rie nka, gị bụ nwaanyị ga-eji ike gị kwụọ ụgwọ. Ọgwụ kọrọ m n'ọnụ. Ọ bụ na ị lọvụrụ nwoke, erikwana ego ya, akọletkwana anything. Mana ị mara ha na ị ga-akwụ nwoke ụgwọ, nwoke na-ebute ị na-eri. Nwoke bute nke na squash. Mana when was in love for that man? Anwakwana anwa sị na ị narị ya 1 naira, ma ọ demand ya anything, ma ọ bụ ṅụọ pure water si ya n'aka wee pụta. Maka na ị mara ị na-anarị ya ihe na-eri, ebe ị ga-esikwa ụgwọ bụ ike gị bụ ihe ga-akwụ ụgwọ. I came in peace.